TV ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụrụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara n'ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewono. Igbo bụ Igbo, ekenekwa m unu nke onye chiri ya zere. Tata bụ afọ, anyị na-asị ka afọ pụtara anyị ihe ọma. Anyị nọ n'ihe onyonyo bụ Igwebike TV. Abụ m Ada Igbo Ngozi Chukwuka. Isiokwu anyị n'ụbọchị tata bụ ihe ndị dị mkpa mmadụ kwesịrị ịtụle tupu alụmdi na nwunye. Anyị nwere ndị ọbịa abụọ anyị na ha ga-enyoba anya n'okwu a n'ụbọchị tata. Onye nke mbụ bụ nwanne anyị nwoke bụ dibịa mmụta oyibo bụ Chukwuma Egemba si London akpanyere anyị ụka tata. Biko kene ndị be anyị. Igbo bụ Igbo, ebe ọbụla unu nọ, ana m ekele unu, udo dịrị unu niile. Ka biko were ohere a kwuo sị awụhụ m dọkịta, awụ m academic doctor, awụhụ m medical doctor. For correction. Thank you very much. Ịmagod na ala Igbo, dọkịta bụ dibịa oyibo. Onye nke abụọ bụ nwanne anyị nwaanyị bụ eze nwaanyị Ebi Asọgwa, nwaanyị na-eme ihe kara aka, onye ndụmọdụ n'ihe dị iche iche, onye mgbasa ozi ama ama. Ọ bụkwa ya nwe Tower FM nke dị na Nsụka ebe ọ na-agbasa ozi. Nwaanyị ọma, biko kene ndị be anyị na-enene anyị. Ndị be anyị ekene m unu. Ndị be anyị daalụnụ. Onye unu na-anụ unu ya bụ Ebelechukwu na Ebechukwu Asọgwa. Ya ma anụ mma. Ama m na nwago m oke m ịkọwa nwa obere ndị anyị na ha nọ taa. Kama tupu anyị agaba n'ihu, ọ ga-adịkwa mma ma ọ bụrụ na ha ga-eji aka ha kọwapụtara ndị be anyị ndị ha bụ ọfụma. Ebido m na Dr. Chukwuma Egemba. Biko, nwere ike ịkọwatụrụ ndị be anyị onye ịbụ? Aha m bụ Chukwuma Egemba. Awụ m onye Chokeneze Ezinihite, Imo steeti, nọ n'Imo steeti, obodo anyị, obodo Naijiria. Ọ na-nchọ isi obodo anyị Naijiria, ọ na-asụ m ube n'ọnụ n'ihi na obi m anabatachaghị sawụ m onye Naijiria, kama ka ọ wụrụkwasị asị na ndị obodo Naijiria. Ka ọdụsọkwu aga m asawụ m onye Biafra. Ebikwana m na London. Ndewo. Daalụ. Onye nke abụọ bụ nwanne anyị nwaanyị bụ Ebi Asọgwa. Biko, ị nwere ike ịkọwatụrụ ndị be anyị onwe gị? Okay, daalụ. Afọ m ka m si wee kwu bụ Ebelechukwu Asọgwa. Ịma na ọ na-abụ ekwuo akpọbinata ya ọ dịka ọ n'olulu Igbo. So ka m kpọluo ya n'isi ka enwee ike ịghọta. Ka o isi wee kwukwu, abụ m mụnwa bụ ihe nwe Tower FM. Tower FM bụ nke ndị oyibo na-akpọ, o bido from non-governmental organization. Ndị a bụ ndị na-enyere ụmụ Igbo aka. Anyị na-eme ma counseling, inye ndụmọdụ n'ihe dị iche iche. Mgbe ụfọdụ anyị na-eje ọ bụ na o nwere onye nwere ihe na-akpụ ya, ọ bụ ihe gbasatara ahụike, ihe gbasatara ego,
ihe gbasata na agụnwu ha akwụkwọ anyị akpọ ụmụ ibe anyị si ngwa ka anyị tinyere onye a aka. Anyị sikwa na igwe eji ekwu okwu nke dị na Nsụka agbasapụ ozi agamniru ọdịmma ndị be anyị. Ka m kwudebe ya ebe a, daalụ m. Daalụ nwaanyị ọma. Dịka m si kwuo na mbụ, isiokwu anyị tata bụ ihe ndị dịgasị mkpa mmadụ kwesịrị ịtụle tupu ọ banyewe alụmdi na nwunye. N'ala Igbo, alụmdi na nwunye abụghị mkpebi a na-eme n'amaghị ama. Ajụjụ nke mbụ m wee bụrụ, gịnị bụ alụmdi na nwunye? Dr. Chukwuma, biko, ị nwere ike ịbata n'okwu a? Alụmdi na nwanyị, ndị etu ọ ga-esi wee tinye kọwaa ya, ọ wụ ịbịakọta nwoke na nwanyị ma ọkwa nkwekọrịta nwoke na nwanyị ka ha dịrị n'otu, wụrụ di na nwanyị, gaa n'ihu ka ha wee mepee ezinụlọ nke ha. Then sitekwa ebe ahụ na-emezi ihe dị n'ime ewu ibi n'otu, wụrụ otu ezinụlọ nke ọhụrụ. Then sikwa ebe ahụ a na-emekwa ihe dị n'ime ya wụ ịmụ nwa, na-agbasa, na-amụ, na-eto, na-etinye n'ọnụọgụgụ obodo. So ọ wụ iji mbịakọta nwoke na nwanyị kwekọrịtara na ezinụlọ ha kwekọrịtara ka ha wụrụ otu na ewulo di na nwanyị, bidokwa n'ezinụlọ nke ha. Ọhị m ghọtara na ewu di na nwanyị. Ada Igbo ebe, kedu ihe ị nwere ịtụkwasị n'okwu a? Ka m were ihe akwụkwọ nsọ kwuru wee bido, na nwanyị ga-arapụ nne na nna ya wee soro nwoke, ha na-abụ wee bụrụ ofu. Mana ọ gafee n'ihe akwụkwọ nsọ kwuru, onwe ihe a na-akpọ na ihe anụnwa bụ ọdịnala. Onwe ihe bụ ya na-akpọ ọdịnala, na mmadụ ekwesịghị ike ịkọwarụ gị. Ọ bụ n'oyibo asị nọ nature iteki its place, na onwe oge mmadụ ga-abụ ruo ọma na otozugo nwoke, nwa oge nwaanyị ga-abụ ruo ama na orugo ogo ibido ezinụlọ nke ya. Ibido ezinụlọ nke ya anya ha bụrụ sọsọ maka onye ọ mụrụ. Ihe o ji nwee marụ nwaanyị mana sị na mmụọ nwaanyị ozugbo na ọbụrụgo nne, mana onwe ebe a na-abụ oru asị na itozuru etozu ịbụ nne. Nwa okorobịa afụrụ na otozugo okorobịa. Ọ bụ na mgbe gboo, bifo akpọ oge okorobịa, o nwecha ihe ị ga-abacha n'ime ya, ndị oyibo na-akpọ ma mgbe a group ama na itozugo ịbụ nwoke. Ọ bụkwa na ụmụ agbọghọ otu a ka ọ dị, nne ga ama na ọzụchago gị, maọbụ na onwego onye eji zụọ gị n'aka ya na itozugo, ewesị mmadụ na-abụ ngwa, bikos na ihe a bụ ihe a ga na-ewepụ from, ọ bụ n'oyibo asị na generation to generation, ka enwee ike ị na-enwe mkpụrụ. So ndị ahụ na-abụ ga-abịakọta ọnụ wee si oke ekweta m na ọ dị anyị na-abụ mma ka anyị na-abụbiru ka nwoke na nwaanyị wee mebe ihe dị na ya. Ma ịma na ihe na-ejikọkọta ezinụlọ eji ama na ihe a bụ ezinụlọ, ọ bụ ya na-akpọ famili, bụ mgbe emegidere enwe ofu nwa na-abụ ịtọ maọbụ ịnọ banye n'ime. So mgbe ụfọdụ a na-aba n'ume this kind of union bụ ka e wee bara ụba wee na-aga. Ka m kwụsịdebe ya ebe a. Daalụ nwaanyị ọma. Ya bụ nwoke na nwaanyị tozuru dịka ndị Igbo si mara ya, na-ekwekọrịta, ezinụlọ ekwekọrịta, abịa nwee ya bụ mmekọrịta bụ ịnụ di na nwunye. Daalụ. Kedu ihe ebumnobi onye na-achị ịnụ di ma ọ bụ ịnụ nwunye ga-abụ? Ebi, aka m nọ n'akụkụ gị. Ịma na abịa na alụmdi, ụfọdụ na-ebu ihe dị n'iche iche n'obi ịnụ di, mana ka m gbasaa ya n'ụzọ na-abụ. Onwe ndị na-ebu ezigbo ihe n'obi, nwekwanụ ndị na-ebu ajọ ihe n'obi.
ezigbo ihe ahụ bụ ka omenala si wee dị ka m si kọwa ọmụmụ ọganiru inyere onwe anyị aka ọkwa ife alụmdi a bụ inyere onwe anyị aka bikos na ọzụzụ akwụsịghị n'aka nne na nna gị ịbanyekwa na nke ahụ ọzụzụ ọzọ ebido so ọ gbasata ihe mmadụ na-abụbu n'obi ka m nwere na nke ezigbo ihe o nwee na-achọ ọbụna nwoke ọ na-achọ nwaanyị ya na ya ga-ebi ka nwanne nwaanyị ga-anọ asị nne maka na ada azụchakwa nwoke azụ nwaanyị bata ụmụ nwaanyị ga-abata ọzụgharịba gị nna m iwu ọkụ a kwụsị ya nna m nke ya emekwa ọ dịrọ mma gị na ụmụnne gị chinwokwu nwaanyị anọ ka onye na-akpọkụnata nwoke ahụ onye mere mgbe ụfọdụ onwe ka nwoke si eme omume na-adịrọ mma asị ka anụnye ya nwaanyị ihe ji anụrụ ya nwaanyị a bụ na nwaanyị ahụ ọzụzụ ọ gafee n'aka nne na nna ya nwee ike ọ gbakarịgbago ndị mụrụ ya eweji ya n'aka nwaanyị and many people mgbe ụfọdụ eweje ha n'aka nwaanyị ahụ isi ejuo ha oyi so onye ka m ji esi na ọ dipendị ihe ọma na ihe ọjọọ nwekwanụ nwaanyị na-ekwete achọgo m ịbịa mụba nwa ka e nwee ike ka mkpụrụ adịrụ na-aga achọ m nwoke ọ ga-abụ okwu nge ntị o nwee ike nke nne na nna kwuru ọma nghọtachi ya mana onwe nwoke na-asị ya ngwa kwụrụ ebe a emezi n'ụtọ ya mere mgbọdụ ụfọdụ ụmụ nwaanyị na-enwechaghị ezigbo agwa ọnụ ọ dị ọpịakọ onwe ya ọnụ nwaanyị ahụ ị na-afụ so ụfọdụ nwaanyị ndị mmadụ na-ebu ihe dị iche n'obi ọ nwekwana nwaanyị bụ na ebumnobi ịnụ di bụ ka ọ gbanarị agụụ dịbe nna ya na ọ bụrụ na ọ fụrụ nwoke n'anya onwe ndị na-eje agbanarị ka ha nụọ di maka na ọgbọfọ na-anụ di onwe ndị na-eje ka ha nụọ di maka na nwa na-agụfe agụụ ha na-efi nekwa na oge na-aganarị m mama amụbero nwa nwee ndị na-eje anụkwa nwaanyị n'ụdị ahụ mebi na mkpụrụ o si pụta bụ mkpụrụ a na-asọpụrụ o wee sị ka o jee pụta akụ ebe ahụ nwee ike ọ bụ na ezinụlọ ọ na-abanye ji ego ma ọ bụ onye ime umengwụ na ọmarụ nwa ọrụ ọ sị ka ọ jebe ebe ahụ na ndị oge a ga-enyere ụmụ ihe dị n'iche iche ndị mmadụ na-ebu n'ubi anụ di anụ mgbe ụfọdụ ha nụkwa n'oge arụ ha ọ nwere ya ma na ọdụ agba mbọ ọnụta nwaanyị na-agba mbọ nwaanyị ahụ ekpuchitebe nke ya na ya nwa onye ma na onye ọzọ mgbe ụfọdụ nke anụnwa bụ nke ga-agba n'ihi eziokwu anyị kwesịrị onwe ndị na-anụ nwaanyị na-ahụ ha ada anọkwata ma ha na nwaanyị anọrọ asị ngwa ka edu ihe nwaanyị anụ mgbe ụfọdụ ịfụ na ọgarịa ọfụma ọ chọzie nwaanyị na nwaanyị na ya n'akụkụ mana abụ n'ihe a kwesị ike ị na-ebu n'obi bifo anụ di na nwunye nke ziri ezi ekwuru m na a ga-ekwu okwu mkpụrụ onye gị na ya ga-ebikọtanwu n'udo ma ego adị ego ọzọ bụ onye nwere ọgụgụ isi ezigbo echiche na onwe ka o si chọọ ịpụ n'ụzọ sị gị nna m nata azụ nne m nata azụ ụfọdụ na-ebu ihe dị iche iche asị m kwuo o nwere ihe nwee ike ịtụkwasị aka sị ihe a bụ ihe kwesị ike ibu n'obi onye mee njiwe kọwa nke dị mma kọwakwana nke dị njọ ụfọdụ na-ebu n'obi ịnụ di ka m hapụrụ dọgụ o nwee ike ọkọwatọpụ nke m akọwa ha ọfụma daalụ sọ dọk biko dịka ebe isi kwuo ọkọwago nnukwu ọkacha n'akụkụ ụmụ nwanyị dịka onye nna na nwoke nọ n'etiti anyị kedu ihe bụ ihe ọ dị gị ka ọnya ka mmadụ kwesịrị ibu n'obi wee banye alụmdi na nwunye ndewo dịka anyị kwuru na mbụ ịlụ di na nwanyị bụ nkwekọrịta mmadụ abụọ ọwụbụ naanị nkwekọrịta nwoke na nwanyị ahụ chọrọ ịlụ di ọwụkwa nkwekọrịta ezinụlọ abụọ nkwekọrịta obodo abụọ nkwekọrịta dị omimi karịa nke anyị niile kwesịrị ịma n'ihi na mgbe ha kwekọrịtara sị anyị ga-alụ di na nwanyị ezinụlọ abụọ ahụ ga-awụmere umere dịka ma ahụ ga-awụ otu mgbe mbụ nke nwaanyị nwere otu nne na otu nna ya kweta lụọ di ọ ga nwere nne abụọ na nna abụọ na ụmụnne niile na ụmụnne ndị ka di ya ga-awụzi ụmụnne ndị nke ya ọ bụta nke ọ dịkwa ka nke nwoke ga-enwekwa nne abụọ na ụmụnne ndị ka ọzọ mana ebi akpatụla aka na ihe ụfọdụ ihe buru ibu nọ na ihe alụmdi na nwanyị a
na ebe ndị nke nwoke dịkwa oge agaala mgbe o nwekwara ndị na-emekwa ya ugbu a sị a chọrọ ka ịlụta nwaanyị gị bịa na-edozi mgbe ahụ a na-asị odozi akụ mana ugbu a yes ụmụ nwaanyị na-edozikwa akụ na-edozi ezinụlọ na-enyekwa aka ịhụ na ezinụlọ gara nke ọma na udo dị n'ezinụlọ n'ihi na nwaanyị ịdị mma na udo na-eme ezinụlọ ọwụkwa ka nwaanyị ka ọ dịkọrịrị n'aka n'ihi na ọwụ nwaanyị ka ọ dị n'aka maka nke a nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị bie ka ya na ezinụlọ ya bie n'udo ọ ga-eleba anya saa anya mmiri onye m ji ịlụ ọ ga-enyekwa aka chịkọta ezinụlọ onye m chọrọ ịlụ ọ ga-enyekwara m aka maka ya wụrụ nwere ndị nwere akụ na ụba buru ibu ha lụọ nwaanyị ha sị gị ngwa nọrọ na-eshiri m na-akpafụtara m na-emere m na-emeziri m ezinụlọ ya wụrụ ndị ka odozi akụ na ori akụ nwekwara ndị nke ewu ha lụtakwa ha ya wụrụkwa dat na nne ọwụkwa bịa alụtakwa gị ka ị bịa wụrụ odozi akụ ma ọwụkwa na imezi akụ ị ga-emekwa nke ahụ ị ga-enyekwara m aka so ụmụ nwoke na-ebu ihe dị iche iche na ohe ị ga-eleba anya sị onye a m ga-akpọta nwunye m ndị otu ọ ga-echi wee banye ndị bekee na-asụ fit in na ezinụlọ nke m ndị otu ọ ga-anaba ndị ezinụlọ m ha ga-anabatakwa ya yi na ụmụnne m ha ga-emekọrịtakwa ọ ga-asọpụkwara ụmụnne m sọpụrụ nne m na nna m na ndị gbara m gburugburu nsị ya gawa o nwekwara ike nọchite anya mama nọ ya mgbe gboo ugbu a ndị mmadụ na-ebu ihe dị iche iche n'obi laka o nwere mgbe m na-ebi na-akpatụ bifo anyị abịa n'ikuku n'ihe gbasara ya mana asị ya o nwere ndị dị iche iche mana gwa ya sị na mụwa ana m achọ nwaanyị kara aka nwere ike ikwupụta okwu nọ n'ihu mmadụ kwupụta okwu nke ọma mama nọ ya masị ya ngwa gaa ebe dị otu a ga-anọchite anya m nwaanyị ahụ enwe ike gaa nọchite anya m nwee ndị ga-esi ya ngwa gaa ebe a dị otu a ndị ụfọdụ ọkwa ebe a ka ọ dịkwa mkpa ka omume nwaanyị dịkwa mkpa n'ihi na omume gị dị mkpa and ihe mere na Igbo na-ajụkarịrị onye ọbụla chọrọ iji ịlụ nwaanyị a na-ajụ ajụjụ gbasara ezinụlọ ahụ ebe ahụ o ji ịlụ nwaanyị onye wu nne ya onye wu nna ya gịnị ka ha na-eme ha wu ndị agwa ọma ha wu ndị agwa ọjọọ kedu ụdị nsọpụrụ ha nwere n'etiti obodo ha so ihe ndị a niile uche ahụ ndị ụmụ nwoke na-eleba anya mara na data obodo anyị ugbu a ma oge ugbu a dị iche n'oge mgbe gboo like maybe ebe 60s 70s even more ihe na-agbanwe mana ihe na-agbanwe ebumnuche di na nwaanyị ịbịakọrịta anakwa agbanwe so but otu ọbụla n'oshilede o nwere ihe a ga-esi ọwụ na-agawa aghara ị ga-eburiri n'uche nwaanyị a nwere ezigbo agwa ezinụlọ ya ha nwere ezigbo agwa kedu ihe mama ya nọ dịka m kwuru na mbụ gị ji ị ga-ajụ ajụjụ ị ga-agwa gị ma papa ha ma ezinụlọ ha o nwere ndị oshi maọbụ ndị ama maọbụ ndị nshi ndị na-agwọ ọgwụ maọbụ ndị na-emegbu mmadụ n'ezinụlọ ahụ ịnọ a ga-ahụgasị mama ya mekwere nke a papa ya gwụkwa nke a na nwanne ya mekwere nke a so ihe ndị a wụcha ihe ndị ụfọdụ na-ekwu o nwere ezinụlọ gị ị ga-ebe ha sị ya bụrụ na papa ya wụ onye dị ọcha ma ọ mama ya wụ onye dị ọcha ị gakwa alụ nwaanyị n'ezinụlọ ahụ n'ihi na nwa ya nwere oke wurukwa otu ahụ ndị ke nwaanyị kwa ga-ajụkwa ajụjụ ebe nwa ya na-aga dị ebe nwoke nọ jụkwa ahụ marakwa ma ezinụlọ ha otu ahụ ka ihe ndị ụfọdụ ndị a na-adị ebumnuche a ọbụta ka ọ na-esi adị ka nka kwụsịkwa ebe a ka anyị nakwa aga n'ihu ndewo daalụ nna ịma oge gboo ana m echeta mama nnukwu m ọ kọrọ anyị akụkọ oge gboo ka ọ nụrụ di edugi ọzụzụ na nke onye nụwagoro di
gboo ka ọ kụziere ya ka esi anụ di na nwunye, kụziere ya ụmụ ihe ụfọdụ, ihe ọrụ n'ụlọ, ịmago ihe niile dị otu a. Mgbe ahụ kwa dịka isi kwuo Dr. Egemba, a na-ajụ ajụjụ mere na alụmdi na nwunye anaghị abụ taa na echi. A na-ajụ ajụjụ, nwaanyị abịakwarị okwu nwaanyị izizi ọ na-ejebe ndị ọgọ, a na-akpụ ya ineta ụzọ. Mana kịta ihe ndị ahụ emegharịchago, aka na-ekwu ọsị ya anụọla m nwaanyị. Nwee na-ajụ, ọ bụ ihe kwesịrị na nwata nwoke ma ọ nwata nwaanyị ga-eje ịbanye na alụmdi na nwunye maka na ndị ọgbọ ya anụwagodi ma ọ bụ nụwa nwunye, ma ọ bụ maka na a na-akwanye ọ kwadotebe? Ọ bụ ihe kwesịrị ekwesị na mmadụ ga-esi otu a banye alụmdi na nwunye? Dr. Egemba, biko, ọ gị bụ nwoke, ụmụ nwoke na-eje okwu nwaanyị. Ọ bụ eziokwu, dịka m kwuru na mbụ, ndị be anyị na-atụle isi ọwụ akụgharịa nkwa agbagharịa. Anyị niile ma ihe awụ akụgharịa nkwa agbagharịa. Ụbọchị na-aga, a na-amụta ihe dị iche iche, obodo a na-enwe ihe mgbanwe dị iche iche a na-adị n'obodo, mana ebe ezinụlọ dị, mana ebe ụmụ nwaanyị nọ, mana ebe ụmụ nwoke nọ, mana ugbu anyị nọ, science and technology, travel and so on and so forth. Mgbe gboo ahụ, mmadụ na-eto lụọ di na nwaanyị within that community, within that village also. Mgbe ụfọdụ sef, onye ị ga-alụ ịmara na ya gịnị a soro gaa primary school, gịnị a soro gaa secondary school, gịnị a na nne gị na nne onye ahụ na-azụkọrọ otu ahịa, papa gị na papa ya na-ahụkarịta na ga mitiri ụmụnna na ụzọ dị iche iche, na-akarịkọta otu chọọchị, n'ebe ụmụ ihe ndị a niile cha onye ọbụla a na-eji otu aha mana onye nwe onye. Even ndị ụfọdụ mgbe ụfọdụ nne na nna ejirikwa otu ahụ were na-etiri anya, ana m ahụ nwaanyị a, nwa agbọghọ ka anyị na-ele were ntakịrị were otu anya na-ebunyere ya sị, onye a ga-adịkwana mma ka ọ wụrụ nwa m nwaanyị, nwa m nwoke ga-alụ ya, anụ otu ahụ na-aga. Mgbe ahụ onye ọbụla mara na so agwa onye ọbụla na-akpa agwa otu kwesịrị ịdị. Mgbe ihe na-adịghị oke mmepe anya na-adị na oke mgbe ịbịa ime too much travel from one state to another, from one country to another and so on and so forth. Ịhụ na ugbu a everybody pụọ. Mgbe ahụ ọ dịghị nro otu ahụ. So a na-abịa sị onye eruole dịka ebe i kwuru before, a na-anọcha n'otu na before ọ ga-eruo na nwoke isagidere ajụghị gịnị wụ aka ọrụ gị, ị ga-enwekwe aka ọrụ ị ga-iji zụọ nwunye fuo ezinụlọ gị nri ma ị lụọ nwaanyị. N'ihi na mgbe ahụ nwoke lụọ nwaanyị, ọ ga-apụ n'akụkụ nne ya na nna ya gaa biri na nke ya, biri na nke ya, ya na nwaanyị ebido na ugbu a ọ na-emekwa otu ahụ kama ihe dị iche iche na-eme. Mgbe ahụ nwaanyị na-ahụ nwoke ahụ, na-elebara ya anya, na-ahụ otu ji na-agba mbọ, maọbụ mgbe gboo maọbụ ndị dinta, maọbụ ndị na-egbu azụ, maọbụ ndị ọrụ ugbo, maọbụ ndị nwere aka ọrụ dị iche iche, asị nna nwoke m ga-alagakwa n'elu nwoke ka elekwedo tochiri nwa aka ọrụ ọwụ o nwere ike ọrụ na ihe ọbụla ọ na-eme. So a na-ebucha ihe ndị n'uche, mana mgbe ụfọdụ o nwere mgbe nne na nna na-akụnyere onwe ha na-akọ ndị be anyị na-asị wụcha Korea a na-akụ ahụrụ m nwa gị ya n'anya, m ga-achọ ka nwa m nwoke lụọ ya. A na-ekwukọta den ha bịa too, ha bịa jụọkwa, a na-ajụkwa ajụjụ sị nwa gị lekwe onye a lekwe. Mgbe ụfọdụ a na-enye ha ohere ka ha kwuo uche ha, ị chọrọ ịlụ onye a ma ị chọọ onye. Mgbe ụfọdụ o nwekwara mgbe gboo ahụ nne gị na nna gị sị gị lekwe onye ha sị gị bụ n'uche na ị ga-alụ. Mgbe ụfọdụ ya dịkwa otu ahụ, ha lụrụkwanakwa aga.
so o nwere ihe ndị ọzọ ọwa eziokwu ihe niile dị iche iche ọ dịghị mma ịkwanye nwoke ma ọ bụ nwaanyị ka na ihe gbasara di na nwaanyị dịka m ji kwuo mgbe gboo ọ dị iche mana ugbu a ihe agbanweela n'ụzọ dị iche iche ịbịa sị ka ịbịa sị onye a ị ga-alụrịrị nwoke a ma ọkwana ị ga-alụrịrị nwaanyị a ma ọhịa ọ na-ebute esemokwu na mgbarụ ihu na-adị n'otu mgbe ụfọdụ o nwere ndị ọ na-awa ọkụrụ nwere ndị ọ na-agara o nwere ndị ọ na-agara nwere ndị ọ na-agara kama achịkọtacha ya ọ dị mma ka ahapụ nwoke na nwaanyị ka ha họrọ onye ihe na ha ga-ebi n'ihi na ihe awụhụ weekend visit ọwụhụ holiday visit ọwụ decision for life ka onye gị na ya labụ ga-ebi until ebute ka akwụkwọ nsọ ji kwuo ọnwụ ekewa ma ya so ọ dị mkpa ka enwee ihe dị omimi ma nwoke ma nwaanyị kwesịrị ileba anya before tupu ha apụnye ihe gbasara ịlụ di na nwaanyị adị m sure that Ebi ga-etinyekwa ọnụ na ya. Ebi nwaanyị ọma ịnọ na NGO mmụọ m na-agwa m na ị ga-ahụgo ọnọdụ dị iche iche n'ihe banyere ihe anyị na-ajụ kịta ọ dịghị ka o kwesịrị nnọọ na nwoke ibe m anụwana abanye ma nwaanyị ma ọ bụ nnọọ na ndị be ha na-amanye ya dịka dọkịta Egemba na-ekwu oge gboo ezinụlọ nwere ike amụọ nwata nwaanyị na ezinụlọ dị ha mma ha eje were ọjị dowe na be ndị ahụ nwa m ga-anụ nwa unu abịakwanụ ebido nwa ahụ na-eto ha na-akwanyekwa ya bụ ihe ọ gbasagha ha ma nwa ha nwoke o nwere ịhụnanya n'ebe nwa ahụ nọ ma ọ na onweghị ya ọ na-abụwa nnukwu ihe kedu echiche obi gị n'okwu a? Ụmụ akụkọ nna m kọrọ m ọ sị na ịbụrụ nwoke ka omenala Nsụka si dị ịchọ ịnụ nwaanyị egotelu gị ezi na gị kpawa etonyite m wee jụọ kedu ife na-egonyelu nwa okorobịa ahụ ezi ewesị na ọ bụ na ị ga-azụ nwa ezi nwee ndidi ime ezi mgbe ụfọdụ o nwere ike mụcha nwa ya rie inidi ịnọchi ya if not omerụọ na onye gị ezi ahụ abụrụ na ị na-eje nụta na nwunye gị bụ ezi mana ihe ọ na-eti ichi gị bụ ka esi ejideta ụmụaka ịkwụsị iwu ọkụ ndidi na ihe ndị ọzọ dị iche iche na-ekwu okwu alụmdi mgbe ahụ ịma na a na-ajụ ese ọ na-afịa arụ isi na mba pụọ mba m na-ekwu okwu ebubi fe ije kata maka na ihe eji eme njem ụgbọala adịchaghọ ka ọ dị kịta ụmụ ihe onyonyo Facebook na adịchaghọ ụfọdụ ndị na-enweta bụ ndị nọ na mpaghara gị na okirikiri gị ihe a na-eje ajụcha ese bụ agbụrụ gị ọ na-egbu mmadụ ka abịa na Nsụka ụmụ agbụrụ bụ na wee ruo kịta a na-eze ihe eze nna ha egbuka ifu na mgbe ụfọdụ na ọ na-adị na agbụrụ onwe ike kịta na ha adịghị enyezi ihe eji egbu mmadụ mana ha na-enwe ajọ obi maka na ajọ obi na-ebute ịkọ nsị a na-ene n'ụdịrị ihe ahụ nwee ndị na-anwụchu onwe ndị mma na ha anaghị eru 15 ha anwụgo o 50 ha anwụgo onwe ndị na 50 ha da anụta aka onwe ndị dị ụtọ nwee ndị na-anwụ ọnwụ ike ihe ike na-emekarị babịa mgbe ụfọdụ ifo na ndị aka a na-asị na ọnwa arụsị ji fee aka meni ụfọdụ n'ime ha ji ekpochacha arụsị gbaba n'ime arụsị ka a zọrọ ha ịma nnu ya nke ndị Igbo na-adị eche ekwu mana ọ na-emebi ịnụ osu ohu ka ndị Nsụka na-akpụ ya enwecha mba dịcha etu a iji ịnụ nwaanyị ajụọ ese enwere osu nke arụsị ji nwee osu nke bụ n'agha ndị atọghata n'agha nke ahụ arụsị ji adị eje maka na ihe ọnwụ na ndụ a ga-ajụ ese onye mee nna gị fụba gị na mmadụ ọ jụọ gị o si ebee kedu ndị mụrụ ya wee sị gị pụtabakwa maka na ife ọbụla imegidere asị na afọ ime aba na-ebubata gị arụsị na be ha a na-ezi ya eze agbụrụ ọ ga-abịa ije n'ụọ nwaanyị fada atụ ime maọbụ na ha na-atụ ime bifo ha ketekwe na bifo ha atụ ime ọ na-ete ezigbo aka agwa gị na agbụrụ a na mkpụrụ adịrọkwa na ha nwa agbụrụ eji ịmụ nwoke wee marụ
abịa n'ihe dịka be nna m onwe ndị a na-akpọ ụmụchi oke. Ihe a bụ agbụrụ oke ka nkụ ebe ahụ. Ihe niile a bụ ihe a na-enenecha anya. Nwa agbụrụ ka nsuekwu bụ iwe. Nwa agbụrụ bụ na ukwu ezu ike, ihe ndị be anyị na-akpọ ya na Nsụka bụ ajoko. Ofu onye nwere ike izue ma ọ bụrụ na ọ na-eme ya n'ụdị dị mma. Onye bụ mgbe gboo ifecha na onwe ndị arụsị ji ndị metechara ihe arụ. Ihe niile a ka ọ bụrụ idute nwoke ebo. Abịakwali kịta anụnwa a sị na-enwebego development, a ka na-ajụ ese. A ga-asị ọ bụgodị mba tere aka, o nwee ndị ama bi na mba ahụ, ka a jụọ ha onye osi ebee, ha egburu ọchụ. So ihe niile abụcha ihe niile a na-ajụ, mana ka o si wee kọwa na ebugharị egwu ebugharị ọnọdụ. Ụwa kịta abụzi ebe nne na-asị bịanụ, a ka na-emekwa, mana ịma na ekwuchagodi nwoke na nwaanyị ga-abịakọtarịrị ọnụ sị ekwem. A ka na-achọta ma echi, a ka na-achọta, mana ọ bụ na ịchọtachagodi mmadụ na-abụọ a ga-ekwekọrịta sị na-achụ na ha ekwe. Ihe mezi na nne na nna ama na-achọtazi bụ na otu ụmụazị anyị na-eje agụ akwụkwọ. Onye Enugu nwee ike gaba Lagos ije gụọ akwụkwọ, onye na Enugu nwee ike gaba obodo oyibo ịgụ akwụkwọ. Ọ nwatakịrị nwa agbọghọ ka ị ga-asị ka ị kpọnata n'ụlọ n'obodo ka ọ bịa mụba ka esi esi nri, ma o jekwa anụ na ihe onyonyo dị iche iche a na-amụ ka esi esi nri. Ụta ikwucha ihe kwunata ụkwụ n'ụlọ. Bifo ka ana Igbo si dị, ijebe ịgụ akwụkwọ ahụ, a na-ebido n'obele kụzibelu gị ezigbo enyi. Ose ọbụla nwa gbara afọ 5, wetelu m ose, wetelu m nnu, ngwa tinye nke a, ọ na-ekiri. Ihe ahụ bụ ọzụzụ isi nri. Ada eje hapụzi ka onye ọzọ jee zụọ, maka na ụwa saga anya. Ka ajụjụ gị si wee sị ọ dị mma ị na-achọta, mana ihe ọsọ gị chọta mmadụ na-abụ abụ ihe ga-ekwekọrịta, o wee gaa. Daalụ daalụ daalụ. Ọ dị ka Dr. Egemba kwuru na mbụ na ezinụlọ na-abụ bụ ihe a na-abịakọta ọnụ. Ịma na oge ụfọdụ ịpụta enwere ike nwaanyị nwoke dụbata, di ya chọọ imere ndị be ha ihe, ọ na-egbochi ya. Ma ọ bụ n'aka nke ọzọ, nwaanyị kwa chọọ imere ndị be ha ihe, ọ na-egbochi ya. Ha na-abụ ọ dị otu a. Ọ na ọ bụghị ihe kwesịrị na ndị na-abanye elu di na nwunye kwesịrị ịtụle na ezinụlọ na-abụ abụrụgokwana ofu, na ọnọdụ ejigokwana ha. Ya bụ na ọ dị mkpa na ha ga-emenyere onye nka menyere onye nka. Ebi biko ka ị nwere ike ịkọwatụrụ anyị okwu a ka ọ ga-esikwa anyị nghọta. Ndị be anyị na-atụ n'ilu sị na mba na-asụ n'onu n'onu. Mba na-asụ n'onu n'onu, ma ihe na-agụ nwoke, ihe na-agụ nwaanyị na-agụkwa onye tụbara ime. Mana ka m wenata na mba na-asụ n'onu n'onu, nkwonkwo maka okirikiri a nọ, ọ bụla ebe a na-akpọ Enugu Ezike, ụfọdụ n'ime obodo n'Enugu Ezike, iwelu ihe ọbụna ịnụgo nwaanyị, ịnụgo di, iwele ife na be di gị, ma ọ gị kpatalụ ma ọ bụghọ gị kpatalụ, iwele ife na be di gị nye ndị be nna gị, alụsị esobe gị ozugbo, maka na ifefa ma edebe n'ụlọ. Ya ka m ji wee sị na mba na-asụ n'onu n'onu. Nwa ebe ọ dịghị otu ahụ, ka o si wee dịkwa ka a na-asị na ọ nwee ebe ọ ga-abịa ịgba n'iro, ịma eji marụ ndị Nsụka, ife esobe gị, ọ bụrụkwa Nsụka niile. Ihe a na-ekwu okwu iwere ife wejebe ndị be unu, ọ dị ụzọ na-abụ, maka na anya ukwu bata ọdịda esobie. Ọ bụrụ na nne na nna m enweghọ ka akara ha, ma ụmụnne m aka ararọ ha, ma mụnwa bụ nwoke na-anụ nwaanyị, ọ bụla ife mmelụ nne na nna m ka m ga-emelụ gị nwa nwee ike, ọ bụla ọsọsọ gị bụ ofu mkpụrụ nwa, ifụrụ n'anya ukwu ka ọ bụ. Ọ bụla iwu bụ na ife m nwa bụ nwoke na-akpata ego ga-emelụ ndị be m ka m ga-emelụ gị, ma mụnwa bụ nwaanyị ama na-eche echiche nọ ife nwoke melụ ndị befa ka ọ ga-emelụ m, bikos mgbe ahụ ị nụtarụ m esighọzi mbe nna m, mana esizi mbe nke nwoke. Ọ ihe ọ bụ mkpụrụ niile m na-akụ bụ na ebe nke nwoke ahụ ka ọ dị. Onwe ife m mebere ka m mete nne na nna m mma,
wee kwatuo nwoke mụ na ya bi n'ụlọ. Ọdịda maọbụ afụfụ ga-apụta na ya bụ n'isi m, n'isi ụmụ m ka ọ ga-adị, maka na aka adịrọzọ ụmụ m ga-ata afụfụ ya. Ihe dị n'ezinụlọ bụ ọ na-adị mma akpakọ akpakọ. Ndị be anyị si na-akpa ọfụma arahụ n'ute. Ọ bụrụ iwu bụ n'ihe ime. Ọ bụrụ na nne na nna gị na ahụ adịrọ ha ana ha na-eje ihe dịka ebe nnekwasị ahụ, ma ebe a na-eje tere aka iwe sị ka i were ụgbọala gonye ha ka ha nwee ike ị na-eje. Mụnwa asị ekwu eme mbụ nwaanyị nsịkwa gị jeje zoteru papa m n'anya nubere baisikụl, anya nubere igwe nkịtị, ka o wee bụrụ dat na ifro na adọbago ndọrọ ndọrọ nke na-ekwesịghị ekwesị n'ezinụlọ. Ọkpụkpọ ndị oyibo ya na-akpụ ya bụ order of priority. Ihe kwesịrị ka eme na ọ bụrụ na ime wee mee mkpụcha nweta be nna m. Nna m bụ ya kwanyitere ndị be nne m niile. Ọ nụrụ ya ka ụmụazị fejiro ma aka dị ndị be nna m karịa. Ọ kpọpụbụ ụmụnne mama m. Ihe o ji wee mee bụ ka o nwee ike inyelụ nne ha aka na nna ha nọrọzi. Ọ nwere ma nwanne ya nwoke, nwanne ma nne m, ọ lụtara ya ma nwaanyị ka ha nwee ike ịba uru. Si m nọọ ihe rie na ndị ọgọ ya bụrụ mmadụ, mana nyanwa ga-emenwu ihe dị na ya. So ọ bụrụ ihe a na-adọ adọ ime mme. Ihe a na-eme bụ ebe o kwesịrị ekwesị na a ga-eme. Nke a bụ eziokwu. Nke a bụ eziokwu. Ọ bụghị ihe ga-enwere ndọrọ ndọrọ. Nna anyị ukwu Dr. Egemba, kedu ihe bụ ihe ị nwere ike itinye n'okwu a? Ekwesịrị. Ọ dị ọtụtụ ihe m ga-etinye na ya iji kpọbatịa ya. Ebi ekwule otu dị mma, ihe niile okwu dị n'akwụkwọ, ọ dị mma, mana ihe niile ya wụ na ebe enwere nghọta n'etiti nwoke na nwaanyị, ihe a ga-abụ nsogbu. Ya wụ ebe enwere nghọta n'ezinụlọ. Chetakwa na enwere nwoke na nwaanyị, di na nwaanyị, nwekwe ezinụlọ abụọ. Ya wụ ebe enwere nghọta n'etiti nwoke na nwaanyị, di na nwaanyị, nwee nghọta na ezinụlọ abụọ, ihe ndị a ga-abụ nsogbu. Onye ọzọ m chọrọ ka dịkwa ka ibe ya wụ obi umeala. Na mmadụ ndị na nwaanyị ịdị na-akparịkọta, kọmunikeshọn ndị bekee na-akpọ ya sị kwuo kedu ihe a chọrọ, kedu nke a ga-eme, kedu nke a. Ihe m jiri kwuo obi umeala wụ nke a. Nwoke ga-achọ ka o nwee obi umeala n'ezinụlọ ya, mana obi umeala gị ga-atụkwasịkwa n'ebe obi umeala nwunye gị nọ. Nke ndị be nwunye gị ahụ. Ya wụ yes, n'ebe nwunye gị nọ. Nwunye gị obi umeala ya wụ obi umeala gị. O nwere ike ya wụrụ na mgbe ụfọdụ ị ga-ajụ onwe gị kedu ihe nsogbu gị, kedu ihe na-eche, kedu nsogbu ị na-enwe. N'ihi na o nwere otu gị na nwaanyị dị iche na-ekwu okwu, gaa mara dat na gị na nwaanyị gị nọ na-ekwu okwu, ma ọkwa na na-emekọrịta mmekọ nwoke na nwaanyị. Gaa mara na ya wụsowe onye ịma nwaanyị gị nke ọma. Ị ga-amadata nwaanyị a obi ya anọtị n'ebe m nọ, gị na nwaanyị gị nọ gị na nwaanyị gị nọkọ n'oge mgbede ladis na-ekporikọta ma eriche nri na-akpa nkata, ma ọkwanụ unu anọrọ n'elu akwa na-eme ihe mmekọrị ndị na nwaanyị, obi ya nọ ya. Gaa na di ya gwa na gịnị kpatakwara na gịnị mgbe ya bịasị gị abụkwara lekwe ihe dị taa ebe ezinụlọ m dị, lekwe ọkwụrụ ihe m kwuru na ihe gbasara obi umeala. Ma obi erughị nwunye gị ala, obi a ga-erughị nwaanyị ala. So ya ụzọ nwere ihe ị ga-eme ka ezinụlọ ha dị mma, ka nwunye gị nwee obi umeala, ka eme ya. Ọwụ ugbu a ka nghọtahie na-adị, dịka njikwa kọmunikeshọn dị mkpa. Sị oke, onweghị nwoke na-aga achọ ka ndị ọgọ ya pụta nwee nọdụ nke ọma. O nwekwara ndị nwoke na-alụta nwaanyị na ezinụlọ akasịrị
karịa nke ya nwa. Ndị ezinụlọ nwunye ya ahụ enyere ya aka bulite ya na ezinụlọ ya, kwalite ha elu, ịhụnanya. So nghọta dị, ị ga-asị because nwaanyị a na-enyere di ya aka, ọkwa obi umeala nke ya na nke di ya ka ọ na-enyekwara aka. Ọ bụchaghị naanị ezinụlọ maka na ọgwụ nke ha, ọ na-eme ya ka o nwee ike nwee obi umeala ebe ezinụlọ ya dị. So ihe ndị ya wụsọ nwere ebe enwere kọmunikeshọn, nwee ihe nghọta, ọ dị mma. Mana ihe na-emekwana ya wụ mgbe ụfọdụ ụmụ nwoke na-eme ihe na mkpukpu ha ga-agwa nwunye ha ihe ha ga-eme, ha akpọọ ya sị nwanne lekwe ihe m na-eme. Ụfọdụ ụmụ nwaanyị kwa na-emekwa n'okpuru ọjọọ ahụ ka ọ mara ihe di ya na-eme. So di ya ga-abịa mata gịnị mekwere na ịgwa m, anyị gakwana na akpakwana ya aba, ị chere na nga enwe mmasị ka nyere ezinụlọ unu aka ka ha rụọ ụlọ ma ka ha rụọ zụọ moto ma kwụ ụgwọ skuul ebe ụmụnne gị na-aga, ma o nyere nwanne gị aka ka ngwaahịa ya lie elu, ma ọkwanụ nke ọzọ ma otu ụzọ ma nke ọzọ, ma ọkwanụ ebe nke ezinụlọ nke nwaanyị nọkwa. Ihe ndị a ọ bụ nghọta na ịdị na-ekwu okwu, kwupụta ihe na-emenụ, kedu ihe na-aga, kedu kọmunikeshọn, na-akpa ihe niile kpakarịta, na-akpa ya nke ọma. Onye ọbụla ihe niile ga-adị na-adaba, onye ọbụla enwe uru ya, rite uru ya, nwee obi umeala nọ n'ime ya. So ọ dị mkpa ka ihe ndị a niile na-eme. Mana ugbu a n'ihi na otu ihe siri dịrị, dịka m kwuru na mbụ, ụmụ nwoke na-eme kpukpu, ụmụ nwaanyị na-eme kpukpu. Ụfọdụ kwa n'ime ha wụkwa ezinụlọ si ekwekwara ka di gị mara, gị gwa ya bụ ọ ga-ekwe. Nwaanyị na ị ga-ekwe ka di gị mara, ọkwanụ di gị. Dịka ebe ikwutukwara, o nwere ezinụlọ nwunye di nwaanyị ga-aga bịa mee ihe dị iche iche. Nwaanyị papa ya ga-asị ya, ihe na-eme, ihe na-eweta ego, ihe na-eweta ihe na-esite ebee ka o si, di gị ọma gbasara ya, ijuru di gị okwere, ma o kweghị burukwe gawa. Achọghị m, ọ wụ eziokwu na anyị chọrọ ya, mana ma di gị ekwenyeghị na ya, ọ ga-abara n'uru. Ọ kweghị na ya, ọ wụchakọna ọgwụta ka ihe ụfọdụ a na-eme. Mana ugbu a na-ajụzikwa ụdị ajụjụ ahụ, buda ebutacha ezinụlọ ọ ga-agbakasị ya. Ọ ihe m chọrọ itinye. Daalụ. Okwu ikwu kịta na-eweta m n'ajụjụ ọzọ m chọrọ ịjụ. Ebi, ọ dịghị ka di na nwunye kwesịrị ị na-ezonarị onwe ha ihe? Ihe niile a bidoro, ịma na mmiri bidoro n'isi ụgbọgwụ wee mebibe. Ọ bụ na ọ bụrụ ya, ọ bụ nnọọ mmadụ na-abụfuru onwe ha n'anya, na-agwa onwe ha eziokwu, mara ebe ha na-aga. Maka ezinụlọ ebe nwoke na nwaanyị nọ n'ụwa anyị nọzi kịta, ị ga-afụ onye ọ na-arụta, ana m arụta, isi na ihe anyị ga-eji emepụta ya. Mere nke ndị oyibo na-ekwu anọkata enwe joint akaụntụ. Joint akaụntụ mgbe ụfọdụ ha na-ekpebu na nwere ihe ha na-ezoro onwe ha. Anyị kwekọtara na anyị ga-akwado ezinụlọ anyị, anyị kwekọtara na anyị ga-aga n'iru. Ezinụlọ mmadụ na-abụ na-ezoro onwe ha ihe, ọganihu ada adị. O nwere ndị Igbo na-akpọ trọst, nke ahụ adịghọzi. Ana ebe ihe na-abụghị adịrọ, ihe ọjọọ nwee ike ime n'ezinụlọ. Ka o si dị otu a, amago m nwaanyị na-eburu ego die n'obodo oyibo, enye weruje na-bunye nwanne nwoke ka ọ ga-azụba ahịa. Nwoke chọzie ego, mgbe ụfọdụ ifu nwaanyị o were ego ije na-arụ ụlọ be nna gị, ma nwoke a na-ata afụfụ. Ọ bụrụ na ezinụlọ na-agwa onwe ha eziokwu, ọ bụgodị na nna gị enwere ebe a na-edebe isi, ma unu ghọtaworo onwe unu, ọ nwoke ka ọ dị n'aka isi ngwa imepụta nka ka ị nwee ike itinye aka. Mmadụ na-arụla oge nwụrụ, ọ darụ ya maka na ego juru akpa, n'ọnụ ihe kwesịrị omume. Na onye anọzi ka nne m na nna m, mmadụ izoru di ọ na-anụ, ma nwaanyị ọ na-anụ ihe adịrọ mma. Mmana kwa ịma na mgbe ụfọdụ na ọ bụrụ egwu eji bido ka egwu agbarụ bịa ka a na-agwa ana. Ifu ihe ọbụla na-ebute mgbasa n'ezinụlọ,
batazia onye ọbụla wee kpọpụtebe agwa maka na ebe enwere ihe ọjọọ enwere ihe ọma. etu a Onye ọbụla wee bupụtebe agwa. Ọ bụrụ na mma sị na nwaanyị m bụ na ọ ga-abụ nrụcha ọrụ nsị nwoke na-ekwe ego m zụtara n'ahịa taa debelụ gị igwerie jee n'ọdụ nkwụ kwasaa ma ụmụ m akwụbeghị ụgwọ akwụkwọ, ya bụ na m ga-ezobelu gị ego afọ m lụtara. Ọ bụrụ na ọ dị m n'obi izobe ma ọ bụ na m na-ewepụ ya n'iro imesasị ego ahụ mana ọ maka ọdịmma ụmụ nwaanyị. Ọ bụrụ na nna m ime isi oyibo na Igbo ọkpọ ya rikwa ndamanza iweta eritọpụ ya. Ọ bụrụ na nwaanyị ị na-anụbụrikwa ndamanza ọ chọrọ bon streti na-ewuru ụmụ nwaanyị, ọ chọrọ ibu nnukwu fon ma o nwere ife ọ tatara. Ọ bụ na ị na-arụta na-eri ọ dị iche. Ọ na-abụ nwoke rụcha ọrụ ọ sị gị ka gị na-enwe ihe ahụ a na-akpọ joint akaụntụ oshi dị gị n'anya ọma mmie, ya bụ na izobe ife eruo. Ọnwa akụkọ mmadụ kọrọ m na nwunye bụ agada gbachiri ụzọ, ụmụnne ya na-ata afụfụ ma nwoke ji ego ọ dugotefe obodo oyibo ma ọ gwara nwunye ya gbaka kedu ihe ị ga-eji ndugote ya. Mgbe e wetara ya ikpe anyị wee jụba nwoke ọ dị mma maka ntị izizi ya anụ asị nwoke a ife mere adịrọ m ọsị m nne m ngwa nwunye m na m meje ime ihe a enweghị m ike ime ọ ka nwa na m mere ọfụ ya n'anya. Ka a na-ekpekwa ime nwaanyị wee sị ọ bụ na ị bụrụ ajọ mmadụ ọ ịkpọta nwanne m ewee kpọta nwanne gị nwoke si m ifu gị ihe ahụ ya nwa bụ nwaanyị ikpeazụ ụmụnne ya etochago mana dịka ajụjụ isi wee jụ onye weta ebe a emerụ ọnya ifuru na ọ dịrọ ọ sị ka ọ jee kpọta nwa nwanne ifuru na ebe ahụ na a na-enwe ndọrọ ndọrọ so o nwere ọnọdụ dị na nwoke ga-akọ izobe ihe ka m si wee kwuo ma onye nke mma ị naghị azụ ahịa nwere ofu mkpụrụ shọpụ ebe azụmahịa n'ime ahịa iji ara na nwunye gị goteru n'afọ unu nwunye gị gotechara ya were akwụkwọ kponye gị asị onye isi ezinụlọ nwoke ree ya were ya wee jezụọ chairman n'ime ahịa dakwa bịa n'ụlọ bịara kwụba ụra ụdịrị nwoke a ị ga-egosie ihe niile ị nwere. Mgbe ụfọdụ eji emere ezuzo ihe nwere n'ụdị dị mma bụ ka ezinụlọ gị nwee ike ịga n'iru maka ọbụrụ gị maka ụmụazị. Ọ bụ na m anụta nwoke na-ada agba mbọ ma ọ bụrụzi onwe ndị na-eduje nwaanyị na-ebu moto dị iche iche ụgbọala bụ iche achọta ya nwaanyị amama na ọka wọsh ma mekanik ịnụrụzie ya ọbụna nwoke asatahụ ọnụ ya ịbanyego bụ na ịbanyego ọ na-abịa ịzụcha ahịa ma ọ bụrụ onye na-edesa ego ọfụma maka onwe ndị ego ada anọdụnwụ n'aka. Ihe ị ga-emebe ebe ọ bụ na ọmụmụ adebego ịdị ime onwe gị nweta ị na-edebe na tia tinye na-enwo maka ịmago nọọsọ gị ga-agba onwe gị n'ụlọ ịma na ọ gị ga-akwụ ụgwọ akwụkwọ. Ọ bụ nọọ ezinụlọ udo dị nghọta dị amamihe dị ọ dịghị mma izo ihe mana ọ bụ na ịnụ anya fụ na ofu onye bụ ndị nkwụ na ndị ọgọdọ ịma na ị ga-apịachi onwe gị ka akwa ka ezinụlọ nwee ike ịga n'ihu. Daalụ anyị ka na-atụnekwa okwu a oge anyị akọwagokwe kwapụ mana enwere m ajụjụ ọzọ m chọrọ ịjụ ihe banyere ọmụmụ ebe itinyere ọnụ kịta ọ dịkwa mkpa na ndị na-akwado ịnụ di na nwunye na ha kwesịrị ibido na gboo kpaa maka ihe banyere ọmụmụ ha ga-achọkwa ịmụta ụmụaka ga-enwe ebe a ga-ejedewe ma amụwanya bụ ọmụmụ maka na oge kịta ihe anyị na-ahụzi ọkwara ihe gbasara ka ọnọdụ obodo si edere nwaanyị mụọ ofu mụọ ịbụ ọchị na ozugbo oje pịachie afọ. Ana m ajụ Dr. Egemba ọ dị ka o kwesịrị na mbido na ha ga-akara ihe dị otu a ọ bụ na ihe dịchara anyị mma na-ekwe ka anyị nwere ike isi mee ha biko batagodi n'okwu ọ dị mkpa dịsi ike mana kemgbe anyị na-ekwu okwu anyị sị mgbe gboo mgbe enwere ihe ndị be anyị na-asị mgbe isi mkpụrụ gara nọ nga ekere ya mgbe ihe chetakwa akwụkwọ nwanne anyị nwoke the things fall apart mgbe things na-adị fall apart ihe niile ka nọ
ahịa na-eme di na nwaanyị mụrụ nwa sị mụrụ gawa ontele n'oge gbaa maybe mgbe ha na aga m esi ike agwụ because o nwere for instance I'm from a very big family we are 11 from one papa and one mama for instance right during those days and then o nwere ndị nwere more more and less nwere ndị lụrụ ụmụ nwoke nwere ndị lụrụ ụmụ nwoke lụrụ ndị ma abụọ ma ọ atọ so ama m unu na-anụ ma ọ na-ahụ ihe m na-enwe nwere otu ọ dị unu na-anụ m anyị na-anụ gị anyị na-anụ ihe ị na-ekwu gawa n'ihu na-ahụkwa m ya anyị na-ahụ gị na-anụ ihe ị na-ekwu gawa n'ihu okay so ọ dị mkpa mana dịka anyị ji na-ekwukwa oge na-agbanwe mgbe gboo ahụ a na-amụ ọtụtụ ọwụ sị mgbe ahụ ndị a na-amụ maka ndị ga-enye aka n'ugbo ndị ga-enye aka maka nke a na nke ọzọ ihe niile agbanwere n'ugbu a ọzịkwa ọrụ ugbo awụzikwa ihe a ebu n'uche ebe esi enweta ihe niile ihe eji azụ ụmụ mana ugbu a ọ dị mkpa na otu ihe siri dịrị ugbu a nwoke na nwaanyị kwesịrị ịsị lekwe mgbe ha na-ebidokọrọ ịmakarịta onwe ha ndị bekee na-akpọ kọtin mgbe ha na-ebidogodi na-amarata onwe ha ịsị na ndị dị n'uche gị because nwoke na nwaanyị o nwere ndị na-asị adịm sọ na ebe ga ma ihe na-ekwuso nwoke ya wụsị nto m ga-achọ ka mụọ ụmụ abụọ ma ụmụ atọ ma ụmụ ise ma ụmụ isii otu nwoke na otu nwaanyị o nwere ndị na-asị gị mmụọ na ndị nwoke abụọ mụọ ndị nwaanyị abụọ o zuole m ma otu nwoke na ụmụ nwaanyị ma nke a na-ekwu otu ahụ mgbe anyị amakwanụ ihe chi kwadoro anyị na bet na otu ọbụla o chere dị ọ dị mkpa ka nwoke na nwaanyị kwuru sị yes mụnwa a gwara ekwuru sị na esi na ezinụlọ buru ibu masịkwa n'onwe m aga m amụ ka otu nne m na nna m bụ so ihe m mụrụ ụmụ atọ naanị mana enwere m ụmụnne ndị ka ọzọ mụchara karịa mana ịza ajụjụ maka isi n'oge anyị agawala kwapụ ọ dị mkpa ka nwoke na nwaanyị kwekọrịtasị lekwa mana ịbịa na nkwekọrịta ahụ a ga-asị because anyị ga-amụ oke anyị ga-azụfu oke anyị ga-enwe ike kwọrọ ọgwụ akwụkwọ site ha na ha enwe ike gaa na mahadum gụọ akwụkwọ ha jere ọgụgụ ma onye chọrọ ịzụ ahịa anyị enwe ike zụọ ha n'ahịa then ya wụkwasị onye nwee ihe ahụike dabatakwa anyị enwekwa ike ka anyị ga-amụ otu dịka mmadụ na-ekwu mana anyị amaghị ihe chi kwadoro mana ọ dị mkpa ka nwoke na nwaanyị di na nwaanyị kwekọrịtasị anyị ga-ama otu maọbụ abụọ maọbụ atọ maọbụ anọ ihe enwe ike kwekọrịta mgbe ụfọdụ kwa ọ na-ara ahụ nwoke na nwaanyị kwere ikwukọrịta mana chi and nature nwekwara otu ha na-eji enwe ike arrange and hotel hazie ihe ndị ahụ ihe nwere ndị nwere ike isi adịode nwaanyị enwe ike ume a otu ihe ọdachi ahụike maọbụ nke ọzọ ga-eme nwoke na nwaanyị enwe ike ịnwụfe ole ha chọrọ ma ọkwana iviseb o nwere ndị na-amụ dị chaa chaa ma ọkwana ha mụọ nwoke ma ọ mụọ nwaanyị ma ọkwana mụọ ndị ahụ na-esichaghị ike ma ha so o nwere ihe ndachi dị iche iche mana ọ dị mkpa ka di na nwaanyị kwekọrịta ya wụsị chi kwado ya dịrị otu ahụ ma ha nwekwe ike ịmụ ya dịrịkwa otu ahụ mana ihe ọbụla otu ọbụla o jere dapụta ha nwa kwesịkwara ịnabata ya n'ihi na ha wuchi kere ha ha wuchi na-enye nwa ndewo daalụ na nwa nkenke oge anyị afọ ọnụ o nwere ajụjụ dị m ka ọ dị mkpa m ga-achọ ka unu na-abụ na-ebenyere m anya nwa nkenke oge afọ ọnụ ịma na dịka anyị si kwugo na mbido ọ bụghị ka esi bido ka ọ na-esi adịgide agawa ọ dịkwa mkpa na ndị na-akwado ịnụ di na nwunye ga-eneba anya isi na enwekwara ike echi enwe ihe ọdachi ihe adịghị ka ọ dị
ha nwekwara ike ịnọdụ kpaa kedu ihe anyị ga-eme ma ọnọdụ dị otu a bịa. Isiokwu m n'ime abụrụ dịka ihe ide akwụkwọ ha na ọkaiwu, ihe nwere ike ime ihe ha nwee ma a sị na ọnwụ abịa echi ma ọ bụ ihe dị otu ahụ. Ebe biko nwanne m na nwa nkenke okwu kọwagodere anyị ihe ọ dị kọ ihe kwesịrị. Ihe m na-ekwu maka ya bụ ihe oyibo na-akpọ dịka will ma testament. Daalụ. Ọ bụrụ na mụnwa bụ ihe a dị n'ụzọ na-abụ, o nwere nwoke ọ ga-abụ iche ịnụ, ọ bụrụ na aka dị ya ma aka adịghị gị nwa bụ nwaanyị, isi a ka gị na ya mee court marriage. Ọ bụrụ na onweghị onye na ya n'akụkụ, ụdịrị ife afọ mebibegolu ife ka anyị si bụrụ ndị Igbo, ọ sị gị na ọ ya ha anụkwa gị na court, na ọnụ oge ka esi anụ nwaanyị ijewarụ maka gị nwee ikwue ịma na ọ ga-ebu n'obi na ihe ị na-emebe echi agakata ihu isi na ihe agazi ịgbapụ ije kpakọrọ akụ na ụba ọnwa. Otu aka ọ dị na ide wil. Ọ bụ na mụnwa bụ nwaanyị Igbo ekunye echi wee si di m, ị ga-edekwa wil ifọ na m chọrọ igbu ya. Ka anyị si bụrụ ndị Igbo, nwoke nwee ike ịnaba gwa onye nke ma ọ bụ chemie echiche, nwaanyị a dịkwa ka onwego ife ọ na-akpa, o gbuo m na m dere wil, maka na anyị bụ ụmụ nwaanyị adị ede ife dị otu afọ. Ifuga ebe nwaanyị dere ya, ọ na-afịa arụ nwaanyị chọgodo idie ọ denyere ya ụmụ ya ọbụla die. Kedu ife anyị ji emela otu a? Anyị na-enwe echiche ahụ na nwoke na-ebu nwaanyị ụzọ anwụ, ya bụ na-abụkarịba echiche anyị. Anyị fụkwa nwoke ọ na-edozi bie asị dibịa ụlọ na mbọsị a chọrọ ya afọ nọ ka nwunye na ụmụ ya nọọ ọfụma. Ife afọ bụ ihe ọnwe oku n'ọrụ dịlụ nwoke, nwoke n'ọrụ dịlụ nwaanyị. Ọ bụla ife niile dị anyị n'obi ka anyị na-ekwupụta. Enegha anya na nwoke na nwaanyị bụ ofu. Ajụjụ ịjụ dịka mụ nwee ịjụ dị m ma o nwee ka o si nwụọ na nwanne ya nwoke nwere ike ikuchi m. Anyị ma na nwoke nwanne nwee ike ikuchi nwunye nwanne, mana ịjụ anya bụ ajụjụ ife na ogbu oge enwego plan n'oyibo. Ajụjụ ịjụrụ dị mma, ọ na-adị mma ide ihe dị otu ahụ, mana ọ kara ịka mma ọ bụrụ na echiche nke nwoke. Mana ọ bụrụ na mmadụ na-abụ na-emekọta ihe ọnụ, aka nri ma ihe aka ekpe debere, aka ekpe ma ihe aka nri debere, di tụkwasịrị nwunye obi na achọ m echi na ọ ga-enodo nwụrụ m ezinụlọ m anya, na ọ ga-ebido ebe m kwụsịrị. Ifụlọ na ọ dịlọ mgbe ụfọdụ ihe gbasatara ife oyibo ọ na-emebikwara anyị ihe. Otu o si wee dị na nke DNA, ma asị m kwuo ihe afọ kịta DNA ọmụnwe nwa ma enwere nwa. Abịa n'ihe dị na Nsụka, ọ na-abịa na-anụ nwaanyị agọọla ya ọjị tụkwasị ada eche DNA enide ijegidere isi na di ga-adị ọzọ gị mma nọọ ka ije gwa awantịrọ n'ilo. Ozugbo ị na-azọbata ụkwụ na be di gị, ihe emebego. Ife ndị gboo ji wee tinyecha ya maka na ama na abịa jicha anyị bụ ụmụ nwaanyị n'aka, adị na akwara ejerọkwa n'ụlọ akwụkwọ. So ihe a bụchi ọ ga-abịa ichete ịgbaba ka ụkwụ gị ha. So abịa na nke ị na-ekwu bụzi ife ndị oyibo wetara ebe udo dị, mana ị na-anya na nwaanyị idebelụ n'ụlọ na-achụ gị ka egbuo, ma nwoke idebelụ na-achụ gị ka egbuo. Ife abụrụzi nkata a ga-akpa akpa. Mana ọ bụrụ na ebe udo dị, anyị amala onwe anyị, echeghọ m nọọ ihe dị mkpa na a ga-eme. Daalụ daalụ. Nna anyị ukwu Dr. Egemba, okwu a ewelitere m okwu a maka na ọ na-abụwa mgbe ụfọdụ n'ala Igbo, di nwaanyị nwụọ, ụmụ nwanne di anakọrọ ya ihe di ya nwee. Ọ ihe m ji ajụ ajụjụ a, ọ dị ka o kwesịrị na ihe a bụ ihe ndị na-eje enu di na nwunye ga-akpa na mbido, ha enwee ike dịka adị ama ama ihe mee ha amụta ụmụ, ihe ha adịkwara ụmụ ha ewere ya mee ihe bara uru. Biko na nwa nkenke okwu. Daalụ. Na nkenke okwu, ọ ihe kwesịrị ime, mana na ala Igbo anyị ama mma nke si na mmepe anya na mmepe obodo na ọgụgụ isi anyị eruchabeghị nke otu ahụ.
dịka ebe kwuru mgbe ọbụla e wetara ihe a ma ịda na nke nwoke ma nke nwaanyị ga-asị nwaanyị a onye ga-amakwa ihe bụ ebumnobi ga-ekwute nke nwaanyị ga-asịkwa onye ga-amakwa ihe bụ ebumnobi o ji na-ajụ ajụ ya. Mana ọnwụ sị unu na-akpala nkata otu ha ga-esi eme echi, eme nwanne echi, eme n'afọ na-abịa abịa, unu echefukwele m na adị m ire. Eme onye planị unu echefule m na adị m ire. Mana n'ala Igbo eche m na a na-echeta, a na-echefu ọnwụ ma na-akpa nkata ịga n'iru ezinụlọ ma ọkwa nga n'iru obodo. So because of oge ka m hapụ na ịgbatị ya nga ọ dị ukwuu dịka m jiri kwuo, ọgụgụ isi anyị na amamihe anyị na imepe anya anyị erubeghị nke ịdị na-akpa nkata ma ebido ịdị na-emeghe ịlụ di na nwaanyị. Mana ọ ihe kwesịrị ime, n'ihi na ya wụrụsi eme ya ọ ga-egbochite ndọrọndọrọ ọchịchị nke ọ bụ ndọrọndọrọ ọchịchị ezinụlọ na ihe gbasara onye ga-enweta nka onye ga-enweta nka, n'ihi na ya wụrụ n'ọwa ebe amụtara ụmụ ọgwụkwanụ ọdịmma ezinụlọ na ụmụ amụtara ga-ewu ihe ga-akarị mkpa karịa ma nwanne m inweta ma ọwụ nne m ma ọwụ nwanne m nwaanyị. ọwụ ezinụlọ mbụ bifo ndị ama ọ ihe kwesịrị ime. Mana echiche obi anyị na mmepe anyị ọ ga-ekwe anyị mata na ihe a dị mkpa, na ọnwụ si emere atụala atụmatụ ka ha fụkwana ichefu ya. Ndewo. Daalụ ekene ka m unu ndị be anyị, unu anụgonu ka o si daa n'ụbọchị tata. Ihe niile anyị tinyere ọnụ, anyị na-arịọ ka onye ọbụla nebere ihe ndị a anya tupu ọ sị ejewe m alụmdi na nwunye, ka anyị wee nwee ike nwee obodo ga-akwụdosi ike n'ihe gbasara ịnụ di na nwunye. Ka anyị werekwanụ ndụmọdụ a niile ndị anyị na ha kparịkọta ata nyere anyị wee mere ihe ka ihe dị iche dị n'ala Igbo n'ihe gbasara ọnụmdi na nwunye. Ọgwụkwa ka ọha anyị n'ọnụ. Anyị na-ekene Dr. Egemba bụ nwanne anyị nwoke si London kpanyere anyị ụka tata. Anyị na-enekwa anya na mgbe ọzọ anyị kpọkwa anyị na ị ga-abịakwa. Daalụ. Nwanne anyị nwaanyị bebi hụkatagoro ihe dị iche iche n'okwu anyị na-etinye ọnụ. Anyị na-ekenekwa ka isi nọnyere anyị n'ụbọchị taa, na-enwekwa olileanya na mgbe ọzọ anyị sikwa gị bịa ka ị tụnyere anyị n'ihe ndị ahụ ị na-ahụ na ị ga-abịakwa. Daalụ nwaanyị ọma. Anyị na-atụkwa anya na mgbe ọzọ okwu a bụ nnukwu okwu, ihe dị na ya karịrị akarị, mana ka anyị na-aga na-eweta ya, ka anyị na-enebara anya mara akụkụ anyị ga-esi na-etinye ọnụ na ya bụ okwu. Igbo bụ Igbo niile, aka m bụkwa nwanne unu nwaanyị bụ Ada Igbo Ngozi Chukwuka. Ana m asị ka chi foo unu. Igwebike TV ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụrụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile n'aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu.